ekele uzeka ilakamba kutu oye. Onye mere ka iwe ya. Ekele. Ngwa, na nga Igbo ma bịa kwuo gị. Ngwa. Jesus is Lord. Ekele. Mube ladibele na do onye ọkaghị. Ka nwa abịa doro to bala akụ. Akụtu. Mube gala ma nwufuru. Ladibele ka o girole. Ogibele la kwanchi. Lekwele. Ekele. Nwoke gala chawa ro lego beji. Ndekwele ba eri ho asa Chinekele. Mba, ị gara ịnọchi. Gịnị gbajekwele gị? Ị gara ịnọchi nga. Nwere gị gwa gara m iji hụ egbu owe magụ ba mara onye ohi ya kpọgburu ya na Jizọs Kraịst n'olu obe. Ara gbachikwa obi ntị.